n'onu ya ọ kpọtụrụ enyi nteje abụọ anyị bịara ka anyị gwa unu n'ezisi ofe chifo n'ụtụtụ adakwa efe n'ọkụ wee lie ya nke anụ na anụ bụ Igbonakwulu Jerry Volume 2 arụ na-ezuru Igbo na-ejeri onye ntejabụ Jericho nwanteje ọba nna m nwazela bụ dike ekena gị n'ụka na-ebele n'akwa amara m ọkanga ịmụ ụwa kụwa dị mma ọkanga anụ m mbọsị pụrụ ugbo anyị nwere mmadụ bụ anyị n'ụkọ mmadụ kọrọ anyị amagide chi kele ụwa wee nye anyị ngozi wee nye anyị Jericho nwakọ n'obi oromela tata ekena gị n'ụka nna akwale n'akwa Udogu oyi ntejabụ Udogu oyi ntejabụ Udogu oyi ntejabụ Udogu oyi ntejabụ Udogu bujere wagụ akwụkwọ gụsa akwụkwọ etu esi agụ amụjere wachọba ọlụ achọba amasị awa nweta ọlụ na-abakọ jele lụwa ọlụgide na-ekpa na-arụ biri agụ ya jụlọ nọtawa ọnatawa n'awa Amerịka weje biri ọnawa Amerịka weje biri mgboji bata ego na Amerịka o weze Amerịka wee nata ọnata nteje abụọ kụwara alụ anyụlọma imujere nwanteje do amasịrị walụ ezinụlọ ọrịa niile Jerry nwa gara agara amasịrị walụ ọta họlụ dọwala anyị Jerry nwa nteje abụọ onye nwere mmadụ akụ nwere ego dogo nwa chịrị alị alụsị odu ma gara agara arọ mụ na-ekwu arọ mụ na-agba arọ mụ na-ekwu arọ mụ na-eti arọ mụ na-eti egwu ọ masịrị walụ anụ ụka fada lụsa n'ụka gụlụ moto bịa fada ọ bụrụ ka onye hera na-edere enu ogologo n'ime onye meni n'ụwa n'ọbịa na-ede o jere nwakọ n'obi nwanne m erisi lụsị n'ụka fada ndị mmadụ gwa ahụmibe gị nwami ndị mmadụ gwa ahụmibe gị maka gịnị n'ibe dị mmadụ ma nwomi mmadụ nwanteje abụ ọgụwa lụọla anyị n'ụka debe ya bụ n'ụka si emesi niile lụsa n'ụka gụlụmoto bụghị ụkọchukwu o jere nwohe nteje abụ mmiri atata eze mmiri enwe ilo na-ataba nwanne ọgbatụrụ enyi nwazela bụ ọgwa mmụọ ine ọrụ ezuru Igbo ejeri nwanteje abụ iribe solibe solibe iribe lọchebe golibe mụrịba arụ ezuru Igbo nrarị ebe ụmụ bụrụ dike na-emenakwarịka mụ na dọla enwere mmadụ akọ nwere ego n'ụlọ o jere nwakọ n'obi nwanne m na onye nwere mmadụ akọ nwere ego Jericho nwakọ n'obi oromela tata na-atawa na maka eme nwanne m mmadụ ka eji ama obodo ama mbọsị kpọpụlụta nha ọlụba anyị ka m jiwa amalụ odime egwu ojukwu ike mgba nnewi late o Jericho nwakọ n'obi nwanne m dogo orume agara agara dogo bụ Jerry nwanne m wemesawa nwanne kọmpani kalịsịa Jericho Holdings Nigeria Limited Jericho Communication Nigeria Limited ya bụ kọmpani nwakọ n'obi Jericho Titanic Global Nigeria Limited ya bụ kọmpani nwakọ n'obi Jericho Property Nigeria Limited ya bụ kọmpani nwakọ n'obi
Jericho Royal Hotel Nigeria Limited ya bụ kọmpani nwago n'obi o nwa melọkọ na-ataba nwa chiere ali osodu magara ndị na-eli ọbụwa n'ime ụmụ bụrụ dike na-ebara kwadike mụ na-ataba Jericho nwanteja bụ ọgwụ dogo ka abịa o orimila tata egwu adatụ orimiri nwanne m n'ọbụ onye na-eje n'orimiri ya ka ego na-atụ n'elu orimiri a na-eliri onye na-ahụrụ ọkpị ya anya onye orimiri na-eliri n'ụwa bụ onye ọbụla ọkpị ya orimiri tata odugo na-abụ ogide ejeri onye ntejabụ Jericho nwanteje Angel Transport Nigeria Limited ya bụ kọmpani nwakọ n'obi amasị ọwa chọọ nwaanyị ọ ga-anụ nwanata nteje abọgụ anụta nwaanyị anụla bụ onye ọ bụ onye ebe n'ibụla ka nwa mụrụ n'ụlọ anụ ụlọ gbanyị Angel atata ada ọtaba na bụ nne na-enye nwale nne ma mgbagụ na-agwụ nwa n'ụlọ atata Angel ọtamụrụ na ata na mụrụ ekwu ebe duguru na-abụ ogide amesịrị Chukwu ka elụwanyị ya nwa ọmụta ọkpara Jide King ya bụ ọkpara ahụ aka obi orimiri tata nataba mụrụ nwa na-anwụrụ anwụ amesịrị Chukwu ka elụwanyekwa ya ọnwa ọmụta Divine Gozi Isochukwu Emperor the King nwanne m ọkpara eze abụọla eze Chikele ụwa dodo ine ọganga amesịrị ọma mbala niile wee chie n'echichi igbo egwu na-ada egbe niile wee chie n'echichi Jericho nwanne m nataba ya bụ Duke nwanne m Duke of Oyi na ọma mbala alụsị nwakọ n'obi odumere ejeri onye ntejabụ azụmụke na nwanne ya nwanne atọrọ nwanne ka ọ na ya ala nri otita nwakọ n'obi Amerịka aka ị nala obili dịkpala nwakọ n'obi osili dịkpala nwakọ obi ahụ amamma na Amerịka gentleman na dịrị obele ọtawa osita dị mma na ọdịnala Igbo gboli n'oge nnara n'obodo nwa chiere arị alụsị oru ma gara ka nnaba kụzụ kọme ndị ikwu nne m nalụsị na aka ile na nwada ka nje kene eze oyi m ha nna m ochie chifejike ọrakwe ịmana chief abụlụ chief bụ taịtụl ego ka eji aza chief agbara aka aza chief ejike ọrakwe o ji resi amọgọ daalụ nwachi na-alụlụ ọlụ ugwuru magara nwanne m ododo na-eji ogwu ọsọmkenele oliakụ ya eze nwanyị nne m abọmụlọ ọmụmụ daalụ ọnụ mekene gị ijeọma ọrakwe eresi n'ụta gị ka ije ọrakwe si dịba mmanụ ụlọ ijeọma ọrakwe eze nwanyị nne m nwaanyị na-edozi obi nwaanyị na-edozi ụlọ ọ bụ nne na-enye nwa nri ijeọma ọrakwe eze nwanyị daalụ amara m oge nke m gwakọwa dịba mmanụ odogo dị m gara sịmụke na nwanne ya onye ji ka mba aka edibe ka m gwakọwa dịba mma alụ m dana ametụrụ Chukwu ka elụwanye ya nwa amụta ọkpara ọmụta nwa bụ nwa nwaanyị anwụta nwoke n'ụlọ ha baa nwa aba gịnị ka abalị nwa m Chukwu m ebuka Chukwu ebuka ọrakwe Chukwu ebuka ọrakwe mmesị Chukwu kele ụwa abịaghị ọzọ ewere nwata nwoke wa agbagwe ya aka ọkwa nwa m Chukwu emerigo ibugo Chukwu emeri ọrakwe onye mụrụ nwa ara nwụrụ anwụ ibugo
ife a ga-eme ụwa ka ụwa dị mma ogbu obi onye ikpiri gbọgara chife ji ike ọra kwe ojiri ise m ọgụ nataba nna na ile egbe egbe n'ime ụmụ bụrụ dike na abalakwa dike m nataba eji ike ọra kwe chifu nwanne m nataba na nwa mmadụ akọ nwere ego papa chukwu ebuka ojiri ise m ọgụ bịa onye nwe mmadụ akọ nwere ego n'ụlọ ekpe ya ekwulu oji ike nwụra kwe ekwe na-eze nwụra kwe obodo mọlụ na-eze nwụra kwe asị m oke na nwanne ya nwanne tọrọ nwanne n'elu ụwa ka ọ narị anya nri ezigbo nwanne m nwoke Victor nwoke m o Victor Chinedu nwamelọgọ Chinedu ọra kwe obele nwa Chinedu agụla akwụkwọ gụsa anyị edesa agụ amazi ewe achọba ihe ọ ga-alụ n'enu amazi chukwu kelewa anyị ọrụ ọbụlụ staf na Ministry of Justice banye ya bụ n'otu ọcha Chinedu ọra kwe Chinedu ọra kwe Chinedu ọra kwe mana eji ike ọra kwe chief nwanne m na-ataba chief eji ike ọra kwe nne m le nọkụzi Anambra ọgụba akwụkwọ nwanne m obodo oyibo ya bụ na England ebe ọ gụrụ akwụkwọ Oxford niile na England ebe abụkọ ọgụrụ akwụkwọ onye ogologo eji ikere nle gbawere ime ụmụ bụrụ dike na-emelakwa dike m nataba o nwere mmadụ akọ nwere ego dugo eji ike ọra ekwe ọbụla ọka nataba mmadụ ụka eji ekwe kalịsa eze Jericho nke ịbụ ọga Jeri nwante Jericho nwante